Igbo banye kene m aha mbụ nwada ego anya gbo ezigbote nwada Igbo mara mma eji m ohere a wee na-anabata n'ihe mmemme nke ọdịnala Igbo wee jikwa na ohere a wee na-ekene unu ụmụnna anyị ndị na-esonyete ihe mmemme ọdịnala Igbo ma ndị na-edobekwa iwu nke ndị ọchịchị gbasara ihe ịnọ n'ụlọ gbasara ihe ọya a na-akpọ coronavirus COVID-19 wee na-asị ndalụ rinne biko ụmụnne m dododo ka anyị gbaa mbọ wee na-eme ihe ndị ọchịchị si ka anyị na-eme gbasara ihe ọya anụ akpọ coronavirus ya bụ ọya dị njọ mana otu ọbụla ọ si dị ndị be anyị si na mgbochi ọya ka ọgwụgwọ ọya mma ka anyị nọdụ n'ụlọ biko nu ọ bụkwa na ị na-apụkwa n'ezi gbaa mbọ ka iwere ihe kpuchie imi gị ịchọkwa na ikwu ụkwara gbaa mbọ ka iwere ekpuchi aka wee kpuchie ọnụ gị biko ụmụnne m ote aka ọ dị njọ emesịkwa ka ya dị mma ka anyị gbaa mbọ wee fụ na anyị nọ n'ụlọ ihe niile aka ya ebuzikwa n'ihe akụkọ ọ ka ya gafee anyị anachitekwa azụ mebekwana ihe anyị na-eme gbasị mbọ anyị na-agba eji mara anyị daalụ nne wee sị na Chukwu ya agọzie anyị niile n'Orie n'afọ na Nkwọ na Eke ise biko echefukwana ị na-esonyite ihe mmemme ọdịnala Igbo ma gbakwa mbọ ka ị na-esonyite subscribe na our YouTube channel na-esonyitekwa anyị n'ihe Facebook echefukwana i subscribe n'ọnụ ndị bekee